n'aja misa dị asaa anyị na-ekpe ekpere maka onye ọbụla n'ebe a na ndị otu anyị ndị na-anọrọ ebe a, na-ekpekwazi ekpere maka ebumnobi onye ọbụla ji maka ya wee nọrọ ebe a. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Onye nwe anyị nọnyere unu. Ụmụnne m na Kristi, taa n'ụzọ pụrụ iche ụka na-eme emume ncheta izu ụka nke isii n'oge na-adanyere n'emume n'oge nke ụka, iji kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukaristia nụnwa, ka anyị nyochaa aka anyị na uche anyị chọpụta achọmokwu anyị chọrọ Chukwu ma yọọ ya mgbaalụ. Ekwupụta ngwa Chineke ji ike niile na na-emeghela m nke ukwuu site n'echiche na okwu n'omume na site n'ịrapụ ezi omume kwesịrị na mụ ga-eme site na mmehie mụ, site na mmehie mụ, site na mmehie mụ nke kasị ukwuu, ya ka njọ Maria dị ngọzi, Virgin ọkpụ, na ndị mụọma na ndị nsọ niile, na unu ụmụnna m, ka unu yọbara m sebụwa Chukwu anya. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Onye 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 on
ụwa anyị onye n'aka nri na mere anyị ebere ka anyị rịọ arịrịọ. Chineke nna anyị, ndị ji ezi obi na eziokwu efe gị ka ị na-ewere ka ndị nke gị, biko nye anyị amara gị ka anyị na-ebi ụdị ndụ ahụ na-amasị gị, ka anyị wee bụrụ ndị kwesịrị ekwesị ịbata n'ebe obibi gị site na dị nwe n'anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ wetara n'akwụkwọ onye amụma Jeremaya. Onye nwe anyị kwuru sị, abụmọnụ ga-adịrị onye ọbụla tụkwasịrị obi na mmadụ, onye chekwubere n'ihe nke anụ ahụ, onye nke kpochiri obi ya n'ebe dị nwe n'ụlọ. Ọ dị ka ahịhịa dị n'ala kpọrọ nkụ, oge ihe ọma bịara, onweghị anya iji ahụ ya. Ọ na-anọ na mbara ịkpa bụ ala nnu na-enweghị onye bi na ya. Ngọzi dịrị onye tụkwasịrị Chineke dị nwe n'obi, bịa were dị nwe mee nchekwube ya. Ọ dị ka osisi akụrụ n'akụkụ mmiri nke gbara mgbọrọgwụ ruo n'ime mmiri. Oge okpomọkụ bịara, ọ naghị erute ya. Akwụkwọ ya niile na-anọgide ndụ. N'oge ọkọchị bịara, ọ naghị enwe nsogbu ọbụla. Ọ dịkwa onweghị mgbe ọ naghị amịta mkpụrụ. Okwu nke ose bụrụ ụwa. Aṅụrị ga-adịrịrị onye tụkwasịrị obi na dị nwenụ. Aṅụrị ga-adịrị onye tụkwasịrị obi na dị nwenụ. N'ezie, aṅụrị bụ nke onye ahụ anaghị eso ndụmọdụ ndị ajọ omume, onye anaghị eguzo n'ụzọ ndị mmehie, ma ọ bụ sonye n'otu ndị na-emo. Kama aṅụrị ya bụ n'iwu nke dị nwenụ. Ọ na-atụgharị ya obi ehihie na anyasị. Ọ dị ka osisi akụnyere ebe mmiri si ehudata, nke na-amịta mkpụrụ n'oge ya. Akwụkwọ ya agaghị agbụchasị, agamnihu ga-adị n'ọrụ ya mgbe niile. Ọ dịghị otu a maka ndị ajọ omume. Ikuku ga-ebusasị ha dịka o si ebusa otu ọka. Onye nwe anyị na-echegide ụzọ ndị ezi omume, mana nke ndị ajọ omume na-eduba na mbibi.
Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị asọ degara ndị Kọrint. Ọ bụrụ na okwu Chukwu anyị na-ekwu bụ na Kristi bilitere n'ọnwụ, gịnị mere ụfọdụ n'ime unu ji ekwu na ndị nwụrụ anwụ anaghị ebilite ọzọ? Ọ bụrụ na ndị nwụrụ anwụ anaghị ebilite ọzọ, ọ pụtara na ebiliteghị Kristi. Ọ bụrụ na ebiliteghị Kristi, okwukwe unu lara n'iyi. Unu ka nọkwa n'ime njọ unu. Ma nke jọgburu onwe ya na njọ ọbụla, ndị niile nwụrụ na Kristi mụgidere ọnwụ nwụọ pịị. Ọ bụrụ na nchekwube niile anyị nwere na Kristi gwụsịrị so na ndụ n'ụwa a, ọ pụtara na ụwa ọjọọ anyị kacha njọ karịa nke onye ọbụla ọzọ dị n'elu ụwa. Ma nke bụ eziokwu bụ na ebilitere Kristi n'ọnwụ, ọ bịakwa bụrụ mkpụrụ mbụ nke ndị dara mba n'ụra. Okwu nke ose bụrụ ụwa. Onyenwe anyị, kwube maka nwa odibo gị na-ege ntị. Ọ bụ gị ji okwu nke ndụ ebighị ebi. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị nsọ nke Luka dere. Mgbe Jesu si n'ugwu gbadata, ọ kwụsịrị n'ebe ala dị larịị, ebe ọtụtụ ụmụazụ gbakọrọ. Nnukwu igwe mmadụ so ya nọrọ n'ebe ahụ, ndị si na Judia niile na Jerusalem, tinyekwara ndị si na mba mmiri nke ọnụmara Taya na Saịdọn. Jesu wụkwasara ụmụazụ na ọtụtụ ndị otu ya anya, wee kwuo sị, ngọzi dịrị unu bụ ndị ogbenye, alaeze Chineke bụ nke unu. Ngọzi dịrị unu bụ ndị agụụ na-agụ, unu ga-enweta afọ ojuju. Ngọzi dịrị unu bụ ndị na-akwa akwa, eze ga-awa unu ọchị. Ngọzi ga-adịrị unu mgbe ndị mmadụ na-akpọ unu asị, mapụ unu n'iwu, bịakwa na-akọcha unu, na-ekwutọ aha unu n'ihi Nwa nke Mmadụ, ka a ga-asị na unu mere arụ. N'ụbọchị ha mere ihe a, ṅụrịanụ ọṅụ, goriwenụ, n'ihi na ụgwọ buru ibu na-echu unu n'eluigwe. Otu a ka nna nna ha mere ndị amụma agba ochie. Ma ahụhụ ga-adịrị unu ndị ọgaranya
na-amaghị Chineke, n'ihi na unu enwetala ihe ụtọ unu ugbu a. Ahụhụ ga-adịrị unu ndị afọ juru ugbu a, n'ihi na agụụ ga-agụ unu. Ahụhụ ga-adịrị unu ndị nọ n'ọchị ugbu a, n'ihi na unu ga-eru uju kwakwa akwa. Ahụhụ ga-adịrị unu mgbe mmadụ niile na-ekwu ihe ọma banyere unu, na-ajafu n'ihi na otu ahụ ka ndị nna nna ha siri jafue ndị amụma ụgha. Ozi ọma nke ose bụ ụwa. Ụmụ Chineke, ka o si aga? Yes, nne unu anya n'iru na ama m na unu dị mma, ịghọtago? Ọzụmọ oyi snow, ọkụ ya? Alright, nsogbu adịrọ. And unu ụka juru eju, so snow, I know. Alright, so anyị na-ekene ndị n'ebe a n'oge awa na ihe ọgụgụ a gụrụ anyị n'ụbọchị nke taa, ihe ndị oyibo na-akpọ beatitude. Ịma ebutere nnukwu oyibo otu a, obi a na-amapụ ndị mmadụ. Ana m agwa ndị mmadụ ịfụ nnukwu oyibo otu a tiwe ya ụzọ abụọ at least ka o benata na nkọwa, kwa ịghọta. Iwere beatitude ibewa ya ụzọ abụọ, inweta B and attitude. Ịghọtago? Ihe o gosiri bụ na ihe a tosiri ịbụ akparamagwa unu. That's all. So ọ bụrụ na ihe a niile Jesu gụrụ bụrụ akparamagwa anyị ndị ezigbo, anyị ezere ndị ajọ ihe, ịma na anyị ga-adị oke. Ọ ya beatitude. Ma echetara m, o nwere a woman who was the vice president of the University of Houston, Texas, Dr. Guadalupe Quintinal. She once said that it is not your attitude. Actually, she's put it this way. It is your attitude, not your aptitude, that determines your altitude. So, n'ihe na-egosi ebe ị ga-eru n'ụwa bụ akparamagwa gị, na ọ bụrụ skills ma ọ bụ ka isi madebe eme ihe na ihe ndị ọzọ niile. Oge ụfọdụ anyị na-eche na ya ka isi eme ihe ga-determine akparamagwa gị, and akparamagwa gị ahụ bụ ka isi emeso Chukwu omume na ka isi emeso mmadụ ibe gị omume. Ọ ya mee na ihe ọgụgụ niile a gụrụ anyị n'ụbọchị nke taa na-ekwu maka beatitude. Ị na-anya n'ihe ọgụgụ nke mbụ na o wepụta beatitude n'ụzọ abụọ. Na ihe a ga-abụ ihe ntaramahụhụ, sị abụmọnụ ga-adịrị ndị dị otu a, mana ngọzi ga-adịrị ndị dị otu a. Kedu ndị abụrụ ọnụ n'ihe ọgụgụ nke mbụ? Ndị abụrụ ọnụ n'ihe ọgụgụ nke mbụ bụ ndị tụkwasara obi ha na mmadụ. Kedu ndị ngọzi dị? Ndị tụkwasara obi ha na Chukwu. So na ọ bụrụ na ị na-eme ihe, oge ọbụla ị ga na-ajụ onwe gị, onye ka m tụkwasara obi, ọ mmadụ ka ọ Chukwu? Ọ bụrụ na ị tụkwasara mmadụ n'obi, ị mara na nsogbu nwere ike ịdị, because mmadụ nwere ike disappoint gị, mana Chukwu ama disappoint gị.
Ọ ya mere o ji abụrụ when you have two alternatives, you better choose wisely. Because na onwe nke ị ga-ewere itinye onwe gị na nsogbu, onwe nke ị ga-ewere ọ bụrụ ihe ndị oyibo na-asị that you are biting off more than you can chew. Ịghọtago? Ndị be anyị sị na ngwere yara osisi aka akpara ama m na onwe ndị bụ ndị Igbo ebe a. Yes, exactly. Maọbụ enwe ghara osisi aka akpara ya. Ịghọtago? So na ịhapụ Chukwu jide mmadụ, ịma na ọ dị ka ịhapụgo osisi. Ịghọtago? Eche m na aka akọrọ maka mbe bụ ebe mbe jere wee jide mbe wee chọọ igbu ya ọnwụ. Mbe wee sisi nye ya ohere na onye a na-egbunu na-enwe n'obere ohere iji mee obere gara gara. Ịghọtago? Asị oke. Mbe wee bido gube ọnụ kọntaktị ya friends na-egwuri ya ọnụ ebe ọ ga-esi na free. Then emechazie oge asịsị na a ga-egbu mbe, abịa ịkpara mbe aka, mbe tinye isi n'ime ọnụ ahụ. Ozugbo akpado ụkwụ ya aka, mbe si na osisi mgbọrọgwụ ka iji aka ebe ahụ, ahapụ ya jide osisi mgbọrọgwụ ọsọ, agbajikwanụ m ụkwụ, ọ na-agbamikwa. Tupu amara ihe na-eme, mbe anago free. O wee bụrụ mmadụ iji akọ na uche. Ọ ya mee na oge ọbụla e prezentịrị gị ihe na-abụọ, itosiri iche echiche tupu na iwere. Mere na onye amụma Jeremaya na-agwa anyị n'ụbọchị nke taa na onye anyị tosiri ịkpado aka bụ Chukwu, hapụ ndị mmadụ. Maka na ndị mmadụ ga-arafu gị, ha ga-akọ so many things. O nwere ike ha kwuo mee ga approve n'iru ndị mmadụ, mana ị ga na-ajụ onwe gị bụ Chukwu emere ga approve? That is the question. And ị na-anya n'ihe niile anyị na-eme n'ebe ọbụla anyị na-enwe nsogbu na-abịa ebe ndị mmadụ nọ. Ị na-anya na American institutions, ịfụ na people more or less they get frustrated. Why? Because of the bureaucracy. Gịnị bụ ihe bụ bureaucracy? Ọkwa na ndị mmadụ nọchichara ụzọ. Ọ ya bụ ihe ọ bụ, nwere ihe ọzọ. So na ị ga-esi ebe a gaa ebe a emekatazi ike egwu gị nọrọ nwayọ. Mana ọ bụrụ na ọ na Chukwu ka ị nọ, na ogologo okwu adịrị ya, ị ga-anị ya free. Because na ihe ọbụla Chukwu kwuru na ọ na-eme ya. Ọ ya mekwazi na ihe ọgụgụ nke abụọ na-agwa anyị na ihe ga-enye anyị obi isi ike bụ na Jesu Kristi nwụrụ ọnwụ wee kunitakwa n'ọnwụ. Na ọ bụrụ na Jesu Kristi ekunitere n'ọnwụ, ị maa na anyị na-eti aka na tipa bụ aja. Mana because na ọ nwụrụ binite, o gosiri na ihe ọbụla o kwuru na ọ na-eme ya. Kedu onye nọ ebe a believe in yourself na ịnwụọ kịta ibinite weni aka elu? Nobody. Wow. Ihe nke agbakwa m gharị biko. O nwere ansa na abụ. Is either na unu abụrọ ndị otu Kristi, maọbụ na o nwere ka unu si ghọta mbilite n'ọnwụ. Because na onye ọbụla bụ onye otu Kristi, ịnwụọ ị ga-ebini. Mana ndị famili ga-ama afụkwa gị anya until mbọchị ikpeazụ maka Adam a. So na on the right na ịgbachi nkịtị, dịkwa wrong na ịgbachi nkịtị. Ọ ihe m na-akọwa. Ịghọta gị? Mana Jesu Kristi bụ so ofu onye afụgoro binie n'ọnwụ na ndụ, everybody afụ ya anya. Because na o kwurie, ndị mmadụ ebelivuru na ọ ga-eme, mana o mechara mee. Ọ ya mere eji agwara anyị mkpa ọ dị ịtụkwasị Chukwu obi karịa ịtụkwasị mmadụ obi. N'ozi ọma n'ụbọchị nke taa, Jesu Kristi jizi aka ya wee na-enyezi ngọzi. O wee tiwa ya ụzọ abụọ. Ọ sị ndị niile na-enwe aṅụrị kịta na nsogbu ga-adị n'ikpeazụ, mana ndị niile na-ata afụfụ kịta na ngọzi dịkwara unu. Mmadụ one na-ata afụfụ ebe a weni aka elu? You don't have to, no problem. Onye si na ọ da ata afụfụ ebe a, ekenekwa gị.
na-ada ata afụfụ. Even ịbịa ụka today ịtara afụfụ, izegide snow, ụfọdụ kpọrọ ma Chukwu iyi, kedu ihe ya ji wee dara taa bụ Sọnde. Ịmaga ụdị ya, o nwere onye na-ada ata afụfụ, because n'ụwa anyị nọ na ya bụ ụwa afụfụ ka ọ bụ, and afụfụ gbara anyị round. Ọ bụrụ na ị na-ata afụfụ na ị nwere ọrụ, ị na-ata afụfụ na ị nwere akwụkwọ, ị na-ata afụfụ na ị nwere akwụkwọ, ị na-ata afụfụ na ụmụ gị ekwere anụ ihe, and so on and so forth. O nwere ndị na-amụrụ ọdụ chacha, ịghọtaghị ha dị nke Mike Ejeagha kwuru ya, na ị na-asị na Chukwu ofu onye na-eti mkpu, hey, na ụmụ Chukwu nyere na ha ekwere anụ ife. Na onye nke ọzọ si ya, ọ bụgodo na enyere ya 1, ya jirigodo na-edi ọkụ, ịghọta ụdị ha. O nwere ndị na-enwerọ, so na-eje o nwere onye na-ada ata afọ n'ụwa nọ onye amachi ụwa George, ịghọta gị. And ịkọcha ka ọra gị, ụmụnna asọba gị oyi. Ọ ya mere oge ụfọdụ imecha ịgbachi nkịtị, maka o nwere onye nwere skeleton na kọbọd nke ya, ọkụwa dị. Mana Jesu Kristi sị, ọ bụrụ na ị na-ata afụfụ, kelee Chukwu. Ọ bụrụ na ị na-ebe akwa, kelee Chukwu. Ọ bụrụ na agụụ na-agụ gị, kelee Chukwu. Mana ọ bụrụ na ihe niile na-agara gị nke ọma, ọ bụrụ na ime ekele Chukwu, mana ị ga-adị afọ, ị ga-ajụ onwe m, kedu ka m si wee rute ebe m nọ? Because achọrọ m discourage ụfọdụ n'ime unu nwere ezigbo ego, ana m respect kwa unu na ego unu, mana ihe ị ga-ajụ onwe gị bụ, o nwere onye ịzọdoro ụkwụ wee nwee ego ahụ? Ọ bụrụ na o nwere onye ịzọdoro ụkwụ wee nwee ego ahụ, Jesu Kristi na-ekwu na abụmọnụ dịrị gị. Ọ bụrụ na o nwere onye na-ata afụfụ nọ gị n'akụkụ, ị na-eri na-asụ agwụ, ịghọtago, nke fọta ịtụfuo, Jesu Kristi si na abụmọnụ dịrị gị. So na oge ọbụla ị nwetara onwe gị na ebe ihe dị mma, ị ga-ajụ onwe gị ajụjụ, ana m eyuzu ihe ndị a niile m nwere, ihe ndị a niile Chukwu nye m n'ụzọ Chukwu si chọọ ka m na-eyuzi. Ọ bụrụ na ị na-eme otu ahụ, ị maa na ị nwere ike ịnọ na the other angle, nwere ike ịnọ na ndị abụrụ ọnụ. One thing m noticegoro dị n'ụwa bụ na most of us na like approval. Ịghọtago? Ị ga-achọ ka mmadụ too gị. Di na nwunye unu na-afụ ka ọ na-adị. Mbọsị di gị toro ofe isiri, mbọsị ahụ ka ị nọ n'eluigwe. Ma mbọsị di siri ofe nwaanyị etoo, hey, unu ama aba nwoke adade. Aka ọ ga-feel like you had too much. Otu ahụ ka ọ dị n'ihe ndị ọzọ. Di gị from year to year, month to month, ọ da-asị gị na ị mara mma. One day ọ pụtasị gị na ị mara mma, ị dị very happy. Ndị na-ada adị happy ya wee aka elu. Unless you are not a human being, you have to be happy that people are praising you, that people are encouraging you. You have to be happy about that. It is our facticity as human beings. But then, ị ga-ajụzi onwe gị bụ, Jesu Kristi na end ozi ọma wee sị na ọ bụrụ na ndị mmadụ na-eto gị, n'otu ahụ ka ha si wee mee ndị amụma ụgha. Ịjụzi onwe gị, oge ụfọdụ anyị na-eto ndị mmadụ, ihe anyị na-eme bụ ka obi dị ha mma, ọ bụrụ na anyị na-agwa ha eziokwu. So ihe a, ọ bụrụ na ị mara otu a, ị duo onwe gị ọdụ, mbọsị mmadụ na-eto gị, na-asị ya daalụ, Imeka, thank you, Chukwu gọzie gị. Mana ịbakwa werekwe mmiri na-ene onwe gị, marakwa ma ihe a na-eto gị ma ọ bụkwa eziokwu. Maka oge ụfọdụ iche na eziokwu mana ọ bụrụ eziokwu, ịpụta onye ọbụla na-asị nke ahụ. Then ị bịakwutekwa onye ahụ tosiri itogo too gị, sị gị na ọgụ a kacha mma n'ụwa niile, isi ga-arara otu a, ị ga-awọchi ya. Yes, oge ụfọdụ ọ na-adị like that. O wee bụrụ na Jesu Kristi ji nwayọọ wee na-akụziri anyị sị na
ihe dị mkpa bụ na Chukwu toro gị, na ọ bụrụ na mmadụ toro gị. Ọ bụrụ na oge ọbụla na ihe na-echu gị ụra bụ ma mmadụ etoro gị ma mmadụ etoro gị, ị maa na ị nwere ike ịta ezigbo afụfụ n'ụwa, maka ọ dịrị izi meet everyone's expectations. Ọ dịrị izi, mana ihe ka mkpa bụ meet God's expectation. Ọ bụrụ na ime ihe tọrọ Chukwu ụtọ, hapụ maka ndị mmadụ. If God has approved of you, anything anyone is saying is irrelevant. And so today, anyị na-ayọ Chukwu n'ụzọ pụrụ iche ka onye anyị amara anyị ga-eji were ezigbo akparamagwa wee na-efe Chukwu, wee na-eso mmadụ ibe anyị, ka ọ ga-abụ mbọsị ikpeazụ ka anyị nwee ike ịnata ụgwọ dịrị ezi ọrụ anyị n'ụwa. Ihe ndị a ka anyị na-ayọ site na Kraịst onye nwe anyị. Ekpere nke ndị kwere. So anyị ga-ebidogodo n'ekwe m na Chukwu ikwupụta okwukwe anyị. Unu a na-ekwe ekwe ka unu a na-agụ ya agụ? Okay. Ojike n'ime onye mere n'igwe na ala, ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, n'otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, amụrụ amụ, eme ya eme, ya na nna bụ otu ihe, ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata, o were arụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, enie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo, ọ rọgo n'eluigwe, nọrọ n'aka nri Nna. Ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ ọnwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na Nna na Nwa pụta, onye a na-esekpuru na-etokodo ya na Nna Nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwupụta m n'otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere ndị kwa unu. Anyị na-ayọ mmadụ ịnọ ka ha tinye ọnụ n'ekpere nke ndị kwa unu. Chukwu pụrụ ime ife niile dị ebe ebe, anyị na-eburu mkpa anyị na-eche n'iru gị n'ụbọchị nke taa, wee na-ayọ ka iche ntị nụrụ ekpere anyị. Ndị nwe nụrụ arịrịọ anyị. Ndị nwe anyị nụrụ arịrịọ anyị. Ndị nwe anyị nụrụ arịrịọ anyị.
ndị nwe nọ nọrọ anyị anyị ka anyị rụnatazi isi gbakọnye ebumnobi ndị ọzọ anyị bụ wee bịa misa dị asọ a. Chukwu pụrụ ime ife niile dị ebe ụmụ gị agbakọgo n'iru gị n'ụbọchị nke taa bụrụ ekpere anyị na ebumnobi anyị niile wee na-eche gị n'iru wee na-ayọ ka ị mezuoro anyị karịa ka anyị si yọọ maka na anyị yọrọ site na Kraịst onye nwe anyị. chụbụrụ ihe ga-asọ Chukwu nna ji ike niile nara nọ. Dị nwenụ, anyị na-arịọ ka onyinye anyị na-enyere gị wụcha anyị, mekwa ka anyị dị ọhụrụ. Biko mee ka anyị na-eme uche gị ruo n'ọnwụ iji nweta ụgwọ na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere unu. Welitenụ obi elu.
n'ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwenụ anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka a mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mmụọ ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị: gị na-edo ihe dom nsọ, anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ site n'ịwụkwasị ha mmụọ gị, ka ha wee ghọọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya were nara, were achịcha nye gị ekele na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị: naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m ka a ga-eduru nye maka unu. Otu ahụkwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị: naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ihe omume nke okwukwe anyị na-eme ugbu a. Na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ ị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na ndị ofu ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwe were gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meere anyị niile ebere,
ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na Josef dị asọ bụ di ya na ndị apọstụl na Fortunata dị asọ na ndị ọzọ niile mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Ụmụnna, ka anyị were ekpere nụ onye nzọpụta anyị kụziri anyị were kpọkuo Chukwu Nna. Ka ọchịchị gị bịa, ka emuche gị ka esi eme n'eluigwe na anyị tata, nke ụbọchị anyị, zọpụta anyị, anyị na-arịọ gị o sebụrụ ụwa na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị ewerekwa na nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama na-ekwasị anya n'okwukwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe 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 ebe. Udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekele nke udo. Thank you. Thank you. Lee nwa atụrụ nke Chukwu, lee Jesu onye nzọpụta, onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ka ahụ na ọbara Kristi chekwaba anyị ruo na ndụ ebe ebe.
Ka anyị rịọ arịrịọ. Dị nwenụ, inyela anyị nri ọma nke eluigwe. Biko mee ka anyị na-enwe agụụ oge niile maka achịcha nke na-enye ezigbo ndụ site na Kristi Onyenwe anyị. Please be seated. Oto dịrị Jesu. Oto dịrị Jesu. Oto dịrị Jesu. Second collection is to help the parish defray expenses. Expenses dị ka ikponu snow na ụmụ ihe ndị ọzọ. Nkwa ya. Chukwu n'ọgaza. Oya Chukwu n'ọgaza. Gaza, Oya Chukwu, Mezaya Obioma, Oto dịrị Jesu. Once again, thank you, the members of St. Fortunata Society, for joining on special occasion of commemoration of transfer of the lyrics of St. Fortunata. We thank God for your devoted participation each year. May you and your families be blessed through her intercession. In Jesus' name. Anyone requesting Mass, because no man not 2 weeks schedule Agua Parish. You either call or you visit the parish. The religious article is still on sale. Update on the synod process. Last week, representatives from our parish and the different parishes of our deanery met with Bishop Brennan to report our responses. Last year, questionnaires, and the responses from the entire diocese will be collated. You will be informed in due course of the update. There will be no religious education class in commemoration of President's Day next Sunday. Last week, I had a small meeting. Aji ka enwe takeaway on the day of the flight. So, but on a got by donation. So, abu na enwe ihe signobi, he donate towards that to make the flight a success. Solomon is here. Sunshine, we're not collecting, but Solomon is here to help collect your own. Thank you. And the choir say, because of that flight as well, again, we're very meeting correlate here. Last week, people send there the songs. That day, the choir mistress and master can meet here immediately after Mass. So, just not an ebono or just a small briefing. And the executive, I guess, go Abasauka next Sunday, just briefly, no matter what is on board. And then
tata ụbọchị eji agọzi unu gbagotenu unu ka a gọzie unu ndị nne aka mara mma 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 Otu dịrị Jesu, anyị nwee ndị na-celebrate birthday today or this week. Tobias. Upon you, bless in the name. May the blessings of the Lord be upon you. Bless in the name. Happy birthday! Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Ulama. Happy birthday to you. Ansikwa ni ihe nwaanyị Harvard ji wee bata na nwanne ya nwaanyị. Tobias emesizi igwe na anyị ebe anyị na-eje. Anyị enwe anniversary. Anyị enwe anniversary. Oto dịrị Jesu. Oto dịrị Jesu. Fada anyị na-asịkwa ya daalụ. Fada eso. Onye man. Una agụbụrụ fada iche. Last week. Last week. Okay. On Wednesday. But thank you. Happy birthday, Father. Yes. Thank you. Yes, I'm making any chetan. Everybody needs cheta birthday. So, and I'm not okay, maybe Facebook. Okay. I see. All right. So, achọrọ m iji ohere a kelee unu ncha n'ụzọ pụrụ iche. Ọ dị izi ịbịa ụka mbọsị snow da, mana unu bụ ndị kabara arụ wee bịa n'ụbọchị nke taa. So, a na-ekene unu n'ụzọ pụrụ iche. Achọkwara m iji ohere a kelee ọmarịcha ụmụaka gbara odibo na misa dị asọ n'ụbọchị nke taa. Anyị nwere Ugonna
anyị nwee Ngozi, anyị nwee Daalụ, wonderful people, and they were very meticulous on the altar. So we thank you. You are doing very well. I hope you replicate the same thing in your schools, in your family, wherever you are. So be meticulous that way, and the sky is your limit. Achọkwazị m ikene onye gụrụ anyị ihe ọgụgụ, kene ndị kwaya unu gbara, this kwaya gbagote well. Oge m nere anya afọ mkpụrụ mmadụ ole ma ole nso na egwu taa bụ na nnọọ Chizọbazie mana oge unu gụbaziri egwu na-afụ dị melodi wee sị mba ihe abụkwa dị nkenke eme ire ọkwa ịghọta so ana m ekene unu na-eme ọfụma wee na-ekene ndị niile nyere aka fụ na ife emegara ọfụma. Ka Chukwu gọzie unu niile site na Kraịst onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu pụrụ ime ife niile gọzie